All of you, I will still maintain what I'm saying till tomorrow. Uno gather. G police be me subdue. G police be harass mo. Now I report to my video. Man, why they are reporting my video? Keep sharing, because share my video. They are reporting it. Share. I don't know why they are reporting my videos. Who not report is like who use where tomorrow for evidence? So who not report is they happen here. Who use it all I'm here. Who not report is like yo. Happen here. Who use it for strong evidence for tomorrow? Because you gonna need more evidence. Happen video mo. Make gonna just leave make it the rest. Go no na report, go no jide for evidence for tomorrow. Happen no me ya, just so. Happen no ya. Happen no me ya, make gonna know the report am. What I go? I have to switch to another account to go and I cannot use it and make life now. When I report is like just so happen no ya, go no use where for tomorrow. Way big large evidence for me tomorrow. Millions of you are writing petition. My dear, that's my WhatsApp. I had your phone more. I cannot accept it. That's my WhatsApp. I cannot accept. I cannot access it right now. I don't have them. I'm not with those phones. You know the issue with the political career. But good me be career get bendere na. But good me be kwapo na. Unless my all of you will make a paved way. Now this on social media and time. Chineke no get chatala ma. Get chata go ma. Get chata go ma. Ah. Person go do. Hey. That case, man. Many people will start to speak up. To start to speak. And when you of insults. If you know you don't want anybody to insult you, do not insult anybody. Don't come out to insult anybody. You go insult someone. You go even mandate the person if you ever make pim, like you will turn about boogie. Imagine, I was doing my thing without knowing who the fuck they are. They all gathered. They made me sort to subdue me. And you didn't go and you don't like insults. You are allergic to insults. But you pick up your video and stand and insulted me. And you felt, Ogechi cannot open her mouth and talk. The biggest mistake you made was just to gather those unhealthy, unwanted, unpleasant men to come and intimidate me in the name of Christ. That was the biggest downfall. I will not complain and the police say me will subdue. I will not complain. Now the police say me will intimidate. They barged into my private place. Imagine that I want to attack. I will video battles. The hotel I want to go no more. Apunu,
Unuga know my voice. In both legally and my voice, una go hear me. Una manda na choba udebere ibu mebu. Many things happen. They be in my story. I just make 1 out of 20. 1 out of 20 can put on. Onyo la kwadobe o. Onyo la kwadobe. Onyo la kwadobe. Ashimo obula kwadobe. Manden nudi la bia zuru my dollars. Manden nudi la bia zuru my dollars. Ndeni nudi la bia zuru my dollars. Ma many things in burubota. Amamshi okay. Come back in kitchen. Hashim bagodin kitchen for now. Come back kitchen. But just so manner that all of you that stole my dollars, I can assure you bagodin kitchen. Kepuchan. All of you soon come through my dollars. And una nation una again me. I just a pity one. All of come bagodin kitchen. Thank God I am supportive system. Akrame it stranded. Thank God I am a lot of supporting system. Una bezune gum. Pemike na ko mi sunu sunu. Pemike na lu dollar munu sunu. Poshike. Una yen basaram kunu ge mecha Yen basaram kunu ge mecha Oh, so oshi kunu jiri bia me go do my arrest. Transform good them already safe. So much on a blood day robbery on a robom. Make we cool a shimo no again me come. I never see anything, okay? The only thing who we come on, get the fuck out and shower. Never see anything now, Pona. At your age, you question no Lord Diggy. Very dirty, unkept idiots. Come on, Jennifer Pona Shinga for. Idiot, useless women everywhere. Never say, I got who no, you got something. I got who no, only get who something. Make una chana, una get me come. And I'm not gonna give me my money. Bunch of criminals. Make una get me come. Thank God they want him support system. I'm like no kunu chori je ba ba ogaranya una ho bu de go before ke manna na neshere mu unu ga no dayo mu no unu ga emeji ifa for tomorrow unu ga potegodi ka kamba imam na ekwu ma na eyo many things eyo na ekwu ba de eyo many things enyo ego niile unu sunu unu ga kwo ya ego mine unuzunu unu ga agbo ya all of you dey wepụta ego m unuzunu doshi kamna emana na maya A force. Bia boro Ogechi. Many things una nube. Many things una nube. Many things una nube. Uno be baro bomu. No be ime ma arrest. Rob bomu. Broad day robbery. Rob bomu. Me kwe kuma. I should not again me. When I go give me my money. Times 2. When I go give me my money. Look with they see now. I got hold na bu nke boat. Okay. Dala.
Now, on a thing say, I don't get anybody now. I can come finish me. Una honaniano. And kwa no young man. First you can finish your mum now. Na bezo da muzi momo. No beri mem. No be abame ma rice. Bala. Mbagin doesn't go me game again now. Will you refund it? Will you refund it? Mbagin doesn't come now. Will you refund it? Will you refund it? Because we got a court to be a poor who go has Zoom. Will you refund it? Zogum. Nana Malielu. No, I hook at you. You know, soon. Look at book there. Before my corners, I'm a buzzle. Buy boom go. Carry. Comment again the comments. Comment a brule. Dara. Hold on, let me block you. I want to see me, but I shinga from. Better from here. From Ghana. Let me block you. Shinga from. No, you need right, Jomea. Nabia, the name of arrest. Na bia ransack am. Sunu egomnine. Those criminals. Cheren, if onyo chokofu. You know, behind a good direction. I show again, bank to be coming down. I'm coming down. Well, I'm going to worst mistake when we be zoom mush. Be my rest, no baby, no baby zoom mush. She no numero. Una babaka bia. Let me block. Got me arresting it, nigga. Your phone, guys. I'm block. And then I comment, man, I'm buying person. Stanley Krogi, this is your long proverb, po. Whether the old woman will eat or the person will. Okay, I like too much problem because he will use less. Can block all this obi a shakogena na bogi. Shinga for is idiot. Ebola me prepare jige so mbiawa. Tonda babukwe egi ejepra je cho karaka ge. Huna himu ibu ibegi nega. Ayi hu zenko no bo. Huna yeme ni neme. Men on akono. Akwe hunu umu waki ibegi. Akwe ni mere December. Hunu ihe waki umu waki ibegi mere December. Ina krama akano. I did it. Ogechi has been apprehended alive. I did it. Watery amminis. You have been many picking on this show dollar, they show pounds. Oh, you back will get left to eye men. Danyam war. Go and watch Zenko Beria.
Ki hu mo ki pegi me hu no bera be intimidate with the police. Ehunu chief Cubana chief priest. Ehunu how many cows oputara zenko. Ehunu how men pass their information. Useless, hopeless men. Unahunu how men those things. Ufu. Useless men. Now about war on Facebook. Ogechi, I did it. You have to be. Olanya. Gam riho na bo olanya. Aku huru ro zenkotere no bobefa. If what I respect as men. Useless, hopeless, incompetent, infidel men. Idiot. JPAC onyo soahia. Weak bulo stomach. We don't ga na boss. I won't keep again and megana etiri yambu. Ne etiri yambu. What can he be? No. If I know less die your belly, eh? If I know less die your belly, next time you no go see police call. Dala. Apogi man out tiri hambudia. Ihurebe haji police very suppress man. Bulo stomach. And apogi JPAC afoshin. Apogi de ebe men in emife. You see how ihunu big among all of them. Ihunu billionaires. Nanambra states. Anything I support. Oh, JPAC. I wish you know what is about to eat. I wish you know what is about to call out. Actually, not all walla. What a land naya budelu. Mbongwa yo shinganya. I can know where. Get from Gamma no Ogechi. We take relation. It take relation. Take a relation. Look at me, look at me be equal of Osama bin Laden. You have captured Osama bin Laden. You don't go. You gotta forget. Get a one again. Uniform. Nda pare abo. Football. Bro. Abo. We have captured the most Osama bin Laden I have ever seen. That forget you bro. I made you pin yarufu. Look, watch. How many billions of naira na that barrier? Bono boy na agba Cubana chief priest wo akwena ka men ni shagba men ibe awo akwenu ehunu chibana chief priest ya na nwanya na challenge akwenu how many big men are ironing their issues ono bera bi jimeko onilanya is me onilanya is me. It's me. Olelanya. It must be. Make we go, make we move. You don't go fit triumph. Olelanya. Olelanya is me. Olelanya Ndimo. Olelanya Ndimo. Ogechi's captured alive. Yes, I did it. Olilanya. If it's that capture, Olilanya. Olani mi unegi. Get lechale bu onwegi. Una report your video again. Chineke akpo no okun.
Olilanya. One eye Olilanya. One eye Olilanya. Imagine how to fold the next eye. Olilanya ne awolo nish. Ndi man pana blind Olilanya. You must get this time. Don't worry, result is coming. Trust me, result is coming this time. Result will come this time. There is a result. Result is coming this time. It's coming. Oh my Shanamite. I wanna Chicago. Kenya Gisiana, Kenya Gisiana, Kenya Gisiana, Akuna Chicago, Kenya Gisiana, Kenya Gisiana, Kenya Gisiana, Akuna Chicago, Kenya Gisiana, Kenya Gisiana. We did it! Yeah. Come on, let's go. Sama. Let's go. Osama has been apprehended live. Kenya Gisiana, Kenya Gidala, Kenya Gisiana. Tell me I'll block you. Dala. Losers. J to Benko's barrier. Kimari Fungo Keneme. Kifi Famo Keneme. Akwen you walk a gatium, Nande Batarego. Ogatire men, Batarego. Gato to ego, pick naira. Upologuyo this month, cause this year coming up on Loguyo. Ganganete Lanya. Jebaje summer Abama boy. As he's a money picker. I saw you. I saw you bagana men batarego. Don't look body. I don't look stomach. I also I hear bagake mesh. Useless man. That name man. Oh, wait, you second for. Come soon. Chadano Mabiano. Chadano. I think everybody relax. I better show me a duayo. Niye jokuga chui. Idiots. Look at one again make a bajapun. Ekreketi gani ime don loop. Make a bajapun ekreketi give don loop. Bara. One again I have a uniform. I bet you get it. I bet you get it. She made you copy and them. Abara give mini buyer, or la mini Japan one now boy tepre. You want boji tepre? How about uniform? Dala. We keep on boji tepre. Me have one mini. Me here with a mini one, but like all this, oh, papa, judge you with a mini one for ya tekere. I say, me. But who knows about this? Your fake pregnancy. Obey the one more. Abajapua. Abamwa bo miliba. Nwa bo tekriba. Ndapo. Get no abane tekare. Shall like well. Ma ruwan ya ba. She may pay and the police is ya. Where mo fe no man. Dara. Afo Japan ejiba one abo. Me a chicken this fake chicken ha na ere gba muri eku gba. Ge hu nwa abo ma na elere nnu. Hit America. Abo na agaka. Na agaka ihe umachi this cartoon umachi na ete blizzard na efe ha eje me commercial. Dala. One man ayolila ye ka hefere balaga. Idiot to JPAC izusu. Ejide ya na tekare. Nke na ibe ha na ne. Lekwe pija na nke Zenko. O be ba ha na shi nwoke na ibe ha no no. Ngi ga ekwu na nwoke na ibe ha no no i ga ekwu ya na nke Ogechi.
na nke Ogechi ka ị ga-ekwu na nwoke ibe lee nga ijere karị na-eti na nwoke n'ibe ya n'ọnụ ịdị ọtọ ọdụkwa ego ọgba ọsọ ahịa afọ shi idiot ndala. Imagine the police niile ma the police Interpol ma the police niile ha na-follow my page, all of them share. Yes, that's my make una they follow me, no problem. They follow me, follow me. Shut up, they follow me. Let me dey here. No, can you put a good million on in my fridge? Can then watch my microwave, where my kitchen here, self. Abuna Chicago, Kenya Gidana, Kenya Gisiana. Otum Purana get bam, Maru Poya, Maru Potter, the man. Akina Chicago, Kenya Gisiana, Kenya Gidala. Chineke kpọkwa gị ọkụ. Okay, I get this down and make it dollar. Akuna Chicago, Kenya Gidana, Kenya Gisiana, Dala. Many Jolo call you Jesus. It's kind. No Jolo call you. I'm coming, my man. Shut. Do you know you? Girl, useless. Okay. Negi useless. Negi. Try me block you. Na block go here. Try me block go here. Hold on. Show me nigga. Come on, Singapore. Stomach is paining you, Mac again. Cannot one no ocean. I block all of me, who never said them. Why your stomach paining you? I will feel Anya G show born. Man, share Jubo. Maru Okoya Dari, man, and one. Nah, I'm a call look later. The song made me laugh. Out of my stomach. Ah, okay. Too much. No, mom, here don't watch. Okay. Okay, can you wear that glass? Oh, glasses are too much. You guys are funny. Now there's eBay. Okay, what will we do you for this? Eh? Okay. Unintentional is so like that. No, Abuja don't force it, but I will see you. Open the microphone. Yeah. Where she add there? Sabruchi network get check your network. From because my class. Open my me pre mosquito, but no mosquito I'm here. I'm allergic to mosquito. Cause I'm allergic mosquito no try I just put all these questions before I lodge here.
You are funny. Now what did Mary? Nah, it was me host to my birthday party. N'airport. Mama fancy moju n'airport of Nigeria. Come and see. Okay. Hey. Uge. In front of God, we are praying for you. Is it not the same people now? Mugi face to face. Ngemenka. Everywhere. Uge. Jesus. Man, take up on a hadi. Uge, na you be this. And they know say, na here, na like this, and they come out. I know we are weak. No cover anything. I know say, make I discuss myself. I know do one. I don't laugh there, please. We're that guy. I love it. Gas on it. Make mosquito, no, because yesterday there is no mosquito. Everywhere we are just nice. The place is very nice, but all very nice. Very nice. Only had a plate of food 13,000. But all the okay. All the very nice. Oh, I would have called, but my name is not good on Facebook. Okay, please reserve your strength for tomorrow. But what I name na kuwa be di mopo. They captured me alive, man. Yeah, network is stop reaching. It's not allowing you. Yeah. I'll call Nuna later. I never see anybody who receive call where I don't receive for this entire few days. Yeah, I think it's an apartment. Yeah, please. Oh, is this an apartment? Yeah, very nice. It's like a apartment. All these they are A and B. Yeah, very nice. I really tried. How many form of my house? Nah, yeah, Abuja here. I don't like this court. You are says who? Memo, turn in progress. That security had the well formed. Had a very nice. Security had a very, even before the approach, Shima go here before the map here. Because or research one. At least it's good. All the manner. She's welcome to come to Abuja. She's welcome to come to Abuja. Abuja Kennam. I don't know about Abuja now. Oh, he give the end result to get signify. Capture that life. Don't be small, Emeka. Relax. I say, make una relax.
Capture that life, capture that life. No be small. Okay, one girl. I'll see you guys tomorrow. Be careful of those evil people. No, I'm trying to add you. I hope your network will work now. I'm adding you now. Hello, stop approaching. Yes, good evening. Good evening, sir. Finally. Network Network na-egbu m egbu ebe a. Kevin. Network na-egbu m egbu. Anọ m na Ghana. Okay, the thing is so good. Na network na-egbu m egbu ebe a. Ka ekwan. Adị m mma. Happy Sunday. Wish you the same. Okay, I'm happy to see you. Emma, yesterday to be there for yesterday. I chop me join the life. The network akụpụkwa the thing. I'm telling you. Ahụrụ m gị. Ndewo. Ndewo, sir. Tupu ma ebido okwu na-ekenegodu Chukwu na ịpụtara. Ọnwa bụ kembụ. Oye m na-ekene Chukwu. Nke bụ abụ na na-ekene onye ọbụla niile tinyere gị n'ekpere. Onye ọbụla niile tinyere gị n'ekpere, m na-ekene onye ahụ. Otu a si tinyere gị n'ekpere ma ndị mara gị ma ndị na-amara gị, ndị na-afụbeghị gị n'anya nke mbụ. Otu a ka ọ ga-abụkwa ụbọchị nke ha daba n'ihe a na-amarọ. Chukwu ga-ezite ndị ọzọ ga-ekpere ha ikpe. Dịka ụmụnne m ma ndị na-afọ iru m taa, afa m bụ Sọpụrụchi, ma afa m na Facebook bụ Sọpụrụchi TV. Ndewonu. Ụbọchị ụbọchị JPAC na enyi ya nwoke ha rụrụ mkpamkpa, ha rụrụ apụta ma agbape fonu m. So ma afụ otu ya bụ ihe si ga iji gwa nke bụ eziokwu na obi adịrọ m mma. Obi adịrọ m mma maka na ha na-eme ya dịka ha dị proud. Masị ke na-emezi n'ala Igbo. Ihe na-emezi n'ala Igbo. O wutere m nke ukwuu ụbọchị ahụ. Especially o nwere okwu nwanne anyị nwoke nke ọzọ kwuru. So ma gwa onwe onye m gwara okwu si ya okwu ahụ kwuru even ndị nna nna anyị dị nagoro ana mmụọ. Obi ama ndị ha mma n'ebe onye ahụ nọ because of that okwu. Achọrọ m ikwu okwu ọbụla afa mana onye o mere amara na ebe ọbụla ha nọ obi ama ndị ha mma. Amara m ihe mere ọ dị kwuo ya bụ okwu. Ihe mere ọ dị kwuo ya bụ okwu maka na obodo a mụrụ mụ na gị n'ime ya, onye ọbụla ọ sị na ọ na-asọpọtụ ọgbakọ ahụ, ha ga-achọ otu ha ga-eji jide ya tinye ebe. So ha enego anya ebe ọbụla afụrụ ya ga-eji gbochie gị ebe ahụ forever. So a conclude ya ka ha ga-ekwu mana ọ jọgburu dele wee si gbo nkakwu n'isi. Ọ ka mma na anyị bido gwawa onwe anyị eziokwu na nke ikpeazụ a maka na nke anyị ama mpa iche. Abịa n'obodo a mụ na gị nọ n'ime ya, obodo a kpọrọ Naijiria, ịpụta ịma mfụ ebe ndị Hausa ga-apụta na-agbasa onwe ha mgba, ịma mfụ ebe ndị Yoruba ga-apụta na-agbasa onwe anụso onwe ha ọgụ na soshal midia, mana apụta na nke ndị Igbo nke anyị adị iche. Mana asịkwa ụmụnne anyị ndị Igbo ndị na-ege m ntị, obodo a akpọrọ Naijiria mụ na gị nọ n'ime ya, ị gaa na ụlọ nga nọ n'obodo Naijiria 99% of ndị nọ na nga bụ ndị Igbo. Then abịakwa anyị bụ ụmụnne anyị ejiri aka anyị na-akpọrọ ụmụnne anyị atinye na nga maka gịnị? Maka gịnị? Ole mgbe ka ọ ga-eru anyị amụtawa ihe? Ajụjụ m na-ajụ. mana otu o si dị bụ na ọ da agbaju m anya maka na ụfọdụ na-aza afọ Igbo mana ha bụrụ ndị Igbo. Na-ekwu ya na-ekwusi ike, ọtụtụ n'ime ha na-eme ya bụ ndị Hausa na-eresu ya na be anyị tụrụ ime ha. Maka na onye ọbụla ọ kpọrọ onwe ya nwa afọ Igbo, onye ọbụla nwụrụ ara onye Igbo, onye ọbụla ọ bụ onye Igbo tụrụ ime ya, ome omume oge ụfọdụ ị ga-ama. Ma onye ndị Hausa tụrụ ime ya, ome omume ị ga-ama. Maka na ihe mere ọ dị nwanne onye a mere ya dị na-ekwu ya dadị, ọ na-ekwu ya dadị dịka m na-anụ kepụ na onwego ihe ọ gara azụ ọ na be ha ọ na-ewu iniro.
and ịma na ụtọ ọ dị na nke be anyị bụ ịpụtasị na ị ga na-abịa na-emegide ụmụnne gị then ndị nọ n'isi asọpọtụwa gị ka ị gaa chịwa ndị obodo gị. Oye dị na Igbo anyị, oye dị na Igbo anyị, ife ihe na-eme n'Imo steeti, anyị mara otu onye na-achị Imo steeti si banye n'ọchịchị, anyị mara otu ọ si banye, and ihe onye nke a na-achọ, ọ na-ekwu ya na-asị Nigeria for you, Nigeria for you, Nigeria for you, Nigeria for you. Maka gịnị? Anyị ma na anyị nọ n'obodo Nigeria mana anyị bụ ụmụ Igbo. So nke mbụ bụ n'obi dị na anwụrụ na ịgachago, yes, ịgachago ma gịnị bata n'udo, at least na ọ bụghị ife na-enye ha ma ọzọ ihe ha ga-ekwuzi ugbu a maka na Chukwu ga-emego ha taa kpuchie ọnụ. So na-abụ ihe nke m na-ekene Chukwu, and otu ahụ mere gị ya ka ọ ga na-emere onye ọbụla kwụsịrị ike na ịdị mma ndị Igbo. Ịdị mma ndị Igbo, otu ahụ mere gị ka ọ ga na-emere onye ọbụla kwụsịrị ike kwụbara aka ya ọtọ, na-agba mbọ otu ndị Igbo ga-eji agamnihu ga na-eji nabata n'ụmụ Igbo. Ha nwa na-eme ya. M na-ekwu, o nwere ụbọchị ikwugidere okwu masị na ị na-ekwu okwu ịbụ nwaanyị mana o nwere something na-ekwu ọ dịka onye nwoke kara obi ga na-ekwu ya. O nwere ụmụ nwoke ụfọdụ na-ama mpụta bakwu ị na-ekwu. O nwere nwoke ọ ga-abụrụ, o nwere ọtụtụ ndị tutose ihe dọmbọ dị karịa bata. O nwere ndị ọ ga-abụrụ ha ma mbata. O nwere ndị ọ ga-abụrụ ha ma mbata mana ịbata. So ị batara, and otu anyị batara ọ dị mma na Chukwu gị egosigo ha na akarịrị ihe niile. Ana m asị Olisa bi n'igwe nara ekene, ha sị gị jisi ike na ị na-eme, maka na ọsọsọ onye na-eme ọfụma ka a na-asị ya jide ka o ji 20 cedi. So onye na-eme ọfụma ka a na-asị ya jide ka o ji. Ana m asị gị jisi ike. Ọ dị mma ma ọ dị njọ na Olisa bi n'igwe ga na-emepere gị ụzọ agamnihu. Ha ndị iro gị gbachiere gị, o mepere gị ụzọ ga-echi gafe. Ọpụpụ gị na mbata gị ga na-abụ ngọzi. Ihe ga-eri gị ama bịara gị, na nke ị ga na-eri ga na-abịara gị. Ọ ihe ga na-abịara gị. So Igbo n'aka nri ga na-ebute ihe ọma, Igbo n'aka ekpe ga na-ebute ihe ọma, irugu ga na-ewetara gị ihe ọma. Onye ọbụla chịrị gị echiche ọdịda bụ ihe ga na-akpọ iru. Ọ ga-akpọ iru n'ụtụtụ, kpọọ iru n'ehihie, kpọọ iru n'abalị. O mechaa anya ka ọ rahụ ụra, ya ọ ga na-afụ sọsọ echiche ọdịda. Ndewo ụmụnne m ndị Igbo ndị gere m ntị. Mejikwere ohere a na-agwakwa ụmụnne anyị ndị Igbo ha ndị ọma na-adị mma mgbe Igbo mụrụ nze wee mee ọzọ. Na-asụ unu ụzọ ọbụla ị mara na Igbo anyị a ga-eji dị mma, ị nwere ike ịkwado, biko kwado. Echekwana ka itoro dịka nwanne anyị nwaanyị tupu ibido nke gị. O nwere oge, ama m na o nwere oge ọ pụtara, oge o bidoro ihe online na ọ pụta kwuo okwu. O nwere ike ọ bụ ndị ga-abịa na-ege ya ntị ga-abụ ndị dịka mmadụ 3 maọbụ mmadụ 5. So ụzọ ọbụla ị ga-eji kwado ka anyị nwee ọdịmma n'ala Igbo anyị a, gị nwa na-ege m ntị, biko bido kịta maka na tata bụ Ugbo. Echekwana ka ị nwee 100 followers, ka ị nwee thousands of followers before ibido. Ụzọ ọbụla ifu ebe onye Igbo ibe gị na-adị emeta ife ihe ọbụla ga-ewote ọdịda n'ala Igbo, bịa kwuo ya ebe a. Nwere ike ị na-ekwu ụta one day otu ụbọchị a ga-ebido n'uwe ọnụ gị, maka na anyị nidere ọdịmma n'ala Igbo anyị. Na-anyị fụ na otu ala Igbo anyị si dosi iru n'ọnụ, ọ bụrụ otu ndị nna nna anyị si guzobe ya. And ọ fọziri mụ na gị ibido doziwa ya. And olee otu anyị ga-eji bido doziwa ya? Anyị ga-ebido na ị ga-ebido n'ebe anyị nọ. Ife ebe na-adịrọ m idoze ya, ọ bụrụ ife ebe nwanne gị pụta na-ekwu ihe ga-edozi ala Igbo, maka na onye ahụ na ọ bụrụ your own fans, maka na onye ahụ na-ede support bụ ya before ị bịa kwugidewe ya. A sị m na ụta nọ kịta, ọ bụ na mfụ ụbọchị nwanne anyị nwaanyị a ga-apụtabakwue na-adịrọ m ebe a, ya mpụta m ga-afụ na ọma mbute agamnihu ndị be anyị. M ga-abịakwa kwuo ya si ya, nwanne anyị nwaanyị ụta anyị si kwu ya bụrụ ụtọ ọ dị. And ihe m na-eme expect n'ebe ụmụ Igbo niile nọ. A sị na maka na onye a bụ onye steeti gị, na onye a bụ onye lokal gọọmenti gị, ma na onye vileji gị, na ị ga-asọpọtụ ya n'ihe niile o kwuru. Ife ebe o mere ihe na-adịrọ ma bịa kwugide ya. Nwanne anyị nwoke ji JPAC, a na m esonyere ya.
mana o mee nke na-adịrọ mma m ga-ekwu ya. Onye ọbụla mere nke na-adịrọ mma anyị abịa kwuo ya ekwe ebe a maka na ihe a chọrọ bụ gịnị? Ọdịmma ndị Igbo. Ndị ọma gere m ntị, Igbo mụrụ nze wee mee ọzọ. Afọ m bụ Sọpụrụchi nke ji Sọpụrụchi mara na iru akwụkwọ m na gị nọ n'ime ya. Ana m asị ọ dịrị anyị nne na mma. Na nwanne anyị nwaanyị Ogechi, ana m ekelekwa gị otu si nabata m na program gị ebe a. Obi dị m aṅụrị, obi dị m aṅụrị. Ana m asị gị jide ka eji. Thank you, my brother. Ọ pụghị na mbata gị ga na-abụrụ gị ngọzi. Ndewo. Thank you. Thank you, sir. You're welcome. Thank you. You're my first time of knowing who you are. Nice to meet you. Thank you very much. Thank you. Mana ịma ihe na-eme ndebe anya ụmụ nwoke mere gị ugwu ha nwere isi na nwoke pụọ na-ezuzuzi dịka nwaanyị agwazi ego okwu dịka nwaanyị iwe a na-ewe gị. Ọwụ taa na iji pụta na kwuo okwu ka mmadụ ịpụta na ama akparịwa gị onyeisi adịghị m mma. Otu a na iwu somebody na-ebunye nwa nri eji aka abụọ sekpuru ala bunye ya rie erie. Asị omenala Igbo be anyị dị. Nwetara nwoke ọbụla nwoke Igbo wudi gị. Asị omenala Igbo be anyị dị. Ụmụ nwoke na-alụ anyị. Despa ma na-akpọ gị etina gị n'elu bed. Weda ma ọ na-akpọ gị etina gị ga-akpọ ya di m. Ịghọtago? Yes. But now, many of them have sold that privilege. The respect that is supposed to accord them is no longer active. Yeah. Ha pụta ha kpọọ nwaanyị ashawo, kpọọ nwaanyị nka, mpa dinamo, nka. So pụtazie reply ya, Ogechi awụ onye ọjọọ. Ndị Igbo be anyị sị ị ga-ama nwata ajọ nkwụkwa, chịkwa ya ji apụ ya n'ọnụ. Ị ga-eti nwata ihe, chịkwa that child, you will not cry. You know? So abushi gbara otulali achọghị ya ahụ ya egbuo ya ahụhụkwana ya mụrụ akọ ọ gama eju nga ahụ again. So you cannot put and you think you can't disrespect me as the way you disrespect single women. Even if at that, single women still need their respect. When I'm replying you, I will not respect you. Anybody? That you don't like insults. And you stay completely away from a circle of insults. My brother, manipulator of so each insult is like wrong with you. Imam Palim Sima Parilagi. I will give the door and no. I will get room. I will not get room self. Only deserve respect. So, all way back can mini shibano bibogo. Let's wait to get Chebula. Had over how many men? Their memo subdue na honey memo arrest. Then a bathroom a bemno. Come on, Haga Shemputa. Hey, GK Bam. The mama Bamoto. The mama Bahoto. Here we room for Uboya. Get Bam when I break at the door. So, my brother, hope you don't know where you are. Papa police name Zumi go intimidate now. Now then start and then I can wait. We can have be next 20 years to come. I don't know. Because you cannot start something and all of a sudden that will work for peace. No. Peace. So that is genuinely ili ba ukiga president ala George le kwa ihe mere ni le kwa ka o si mee ben George achozi onye ikpe mara amazie ya di ikpe. That's the thing. But our people now here as all we ihe mmegbu nwe ihe mmegbu o ka happy igbushi onwe anyị
So instead of us to bushelo one, I got no leave, they settle our problem. The only thing working Diego, there will be a lot of money involved. What I go? That is the bone of contention here. I can join we feel that you with a connection. You get subdue everybody. What in my people are ibi the problem. Ba ka ga-amakwa na onye gị na-eme gị ihe nwere ihe o ji kwadoro onwe ya. Ị na-eche na ịmụ ụwa niile. Ị mahụ na ebe ahụ ị kwara ka another person bido. So there will be a lot of history made in this our problem. A lot of history. That game, and the people, like I said, in the blog, I get read you for this time around. You know what I go? Read you for because that will be on a daily news. So when you're like, don't all it too long. Who now back at a day? Who only got put a suit the whole village win. So my brother, thank you. Stop you know, I reciprocate your kind nature and your respect. You know, thank you so much, my brother. Thank you for joining me. I appreciate it. Thank you. You're welcome. Thank you too. All right. Hello. You want to go? So, I wanna, like I said, tomorrow is the due day. Onye ola bewa abuja ngwo nyem shi abela onye ola mena ala arrive ya biawa onye nwe nke ya akọ nwe nke mako anu ndị nwe ndị na post na heruga abuja. Thank God for everybody's life. Abuja will get namo woman Abuja, so everybody is entitled to come to Abuja, including me, including you, including everybody, including Onyo. As far as I say, you're not coming to harass anybody. Come in peace and come and witness a history that Indigo get creating now this Facebook saga. You know what I go? Come on, this thing that started from how many years ago now? So 9 to 10 years now. You know, about decades. So let us see I create no history. In case Mande bidoke eji hemere na Igbo na amato. Nda use bidoke eji hemere na Stankanya na amato. Something must break history. Okay. Only if you know what is waiting for you in Abuja, go check why JPAC have been so tonda babu negi. Tonda waja negi uya. Get out. The same language Ejirimanu. Ogechi cannot cross immigration. You cannot cross. Go and check right. Fuck JPAC silent. Fuck Negi silent. Fuck all of you silent. Who them na bojan? That's which na but go share tomorrow. If he I get you if you come to Nigeria and from airport, your name is already everywhere in immigration. Immigration is waiting for you. If you land those immigration not see me when I come back. That one not reach you. I say na Ghana follow come. I follow Ghana coming. Come on, so sort of here. I say so. Chineka walk bunch of stark illiterates. I no go block him, no. I no go block him. Back to you, idiots. But this is the threat. Okay, if he coming, he cannot cross the immigration again. One idiot to na so okay, your poster. A poster channel immigration. Immigration. If I did not on a program, to every of my activities, I would travel back and post it. Come on, so smart over here. Dala.
I get you. If you know what's waiting for you in Abuja, I get you. If you make a payment, I get you. If you did it, I am not the type to threaten. I am not a type. I am not a fucking type. They can check the JPAC or we unegi. Who is JPAC? Come on. All of them, but I say so kind of Abuja. Ndara. JPAC got over na Abuja kokona na East. Ya what's got time ya ko read the brewani ya biama. Ndala. If you come to immigration, you get a light in the airport. What need you to put on an engine video? Shanama lota no. Ebune cheshena manama lota. I thought as soon as I landed in immigration, I want look at me giving you guys. Look at me. But not only that, oh, I took another flight from Abuja, Indiana East. Still, immigration no capture me. Not that I landed from USO to Nigeria. I still took another flight from Abuja and I landed in Imo State. Sorry, I'm landed in Anambra State. Still, Interpol na home. Oh, the video. Imagine me at a private part. Sorry, at a private jet. Ejabe, dream back to Abuja. Did you know that I hire a private jet? As a high ranking woman. As a gadam bengbe. Still, I did not go with them. Imagine private jet. I said, I know they go. Give me invitation, I will honor it. I am not afraid. I am not running. I am not afraid. I will be there. This is my country. I'm a dual citizen. I will come. I'm not running away because I did not commit any crime. Why would I run? Did I kill anybody? Did I steal from anybody? Did I take any? Private jets. Private jets. Very buru. I'm gonna watch on private jets. Private jet will take off. If you know what is waiting for you, wait. You know what waiting for Abuja? Are we brushing? Huh? You know now. Are we brushing Shimuna Abuja? You know what is waiting for me? Or are we going to the police for the necessary thing? Follow due process. Oh, now man, they will do process nobody. Private jet, Bashida Map. Oduku much now a high profile case. I am happy they know. So I'm a high profile case. I go together first class. Oh my God. Try my sister. I am so sorry for what happened to you. May God pray. Thank you, Arareri. And when any of them I get you private jet, they may. Yapa na mama ga la private jet there. Relax is share for man. Many story to tell my kuma bede kuma. Da. Get you can't Abuja. I wish you know what is waiting. Here chega ochega negi. Yo, chega negi. How chega negi. My flight to Chicago. If you reach Abuja, I need deceive Kolebulu. If I did not show on myself, I come Nigeria, stay finish. Many enjoy am large.
In my gay, I want to make disclose do the ebemno. Will you get me? On can get ship out to major Abuja. Will you see me? And I call you. How to do what I like who check out for 20 years. Say when I go come America and no one reach. I can't carry myself come back here. When I no fit capture me in the immigration. Now then go, now don't pay for the project bet now. Okay, Chief, we come in, we go kill you. We come in, we go pour you acid. We come in, we go peme you. Ejicham of all the threats. We go peme you if you come. You go see I'm in God. I get boogie. Okay, Chief, you land. I get Mexican to get boogie. I get Mexican. Or wo fuko wapo. Or wo to ko wapo. No. Or wo to ko wapo. Ano ma jugo dun. Ano come Abuja now, next threat, and come again. You get it done now. What is it? What time for you tomorrow? Hello? Okay, dalụkwa. Daalụ son. Ile riskwe gị ka ọ wọkwa gị ị na-ekwesị nọ na ewere major start dewela akụkụ gị. Another man alcohol, my brother. Iwenu zero bitters dewela akụkụ gị. Another man alcohol. Those things are alcohol. Yeah. Ana m eri nke m na-eri. Aka ere me ka ere enjoy maka ịmere ịlakwa US na enjoyment Nigeria na US abụ kwa the same thing. No. Aga m agbalị gozie ya ọfụma. Kwesịrị etinye ụmụ ụgba wụcha abacha gwara agwọ ya ọtọ ya. I ga celebrate no birthday very soon. We feel when we did together. Oh, to celebrate you. Oh, we friend chọrọ egwu. Oh, no, esi na agwala gị day 1. Oge Ibrahim ime ka go day 2. Chineke so dị ka. Ebe weekend anaghị eme nna hapụ nda. Asị ga-akọwabe m akụkọ, aga m akọ akụkọ m ga-akọ buru ibu. Nne hapụ onye na-achụkwu Akademi nọ ga-ahụ one day o. Akụkọ m ga-akọ ebuka. O buru ibu. Unbelievable. O buru ibu. Akademi nọ ga-ahụ chefu o. Akụkọ m ga-akọ ebuka. Ka m mechigodo ọnụ. What you have to just believe on yourself. If you get caught tomorrow, on where I got caught, that one are normal thing. Number one, I will call tomorrow. Number one, I'm not going to court tomorrow. I just want you to know that. No problem. I will call to come now tomorrow. Okay. So, in my hand, I call you. Number one. I'm not going to court tomorrow. Otu ọbụla ọ dị inye ma ị nọ be nna gị make sure you enjoy ya bụ one thing ka ghara ile me enjoy ya ọfụma just there birthday gị ọbụla dị possible nwere ike ịbata Nigeria ka nsoro bịa enjoy that birthday ọ na-agụ m tomorrow. Now police invited me and I will answer them tomorrow. That is it. Which I told them, I am not running away, my dear people. I will come. And which I will honor tomorrow. So anybody that gets is a lie. No court, I'm going to answer. Make a question because security is tight to because make a question security make sure your security is very tight. No, don't worry. Relax. Any name and everybody Nigeria we know everything. So I know I want to that one. I want to ordinary that la and then I go day one I go there see her. I know come on la say I go there see her. Day 1, day 2. I grow wine day 1 that day 2 day 3 laugh. Nah. Ọ nwere nwoke thank God nwoke nwunye akpọrọ nwoke bụ nwoke
I want the nwoke bụ nwanyị ka mma. That's what I believe. I don't need to talk too much about it because as a man, if you in nwanyị ka ị mara esi lafu buga lafu let clear. Olileanya ndị Igbo olileanya ndị Igbo kesịrị olileanya ndị Igbo nwanụ let clear nwanyị ka ngị na-eme let clear. Ime nwanyị rest. Some things in the bag game, you didn't use your brain. You didn't use your brain as a human being. You can't use your brain. After everything, what happened at last? She was kept alive. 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 Okay, she captured her life. I put a Marco. I put a Marco. I can't cover my life, bro. You're gonna leave me alone. We feel man, we get together. Just only la share we forget me. We have to plan. Shall you see how go guys? That's one thing I believe. Dandala. Mama, good evening. Evening, well, man. Olilanya chekwana ebe ọzọ taa. Ife ego ka o jere taa. Ebe ka ọ gara today. O jere Kogi taa. Ọ mekwala vidio na ya nọ n'Abuja. Ya dị ọkwa ya Chineke ga-akpọ ya ọkụ. Ọ na-eje Abuja branch ze Kogi. O jere Kogi, o jere na party Mount Party. Ebe o jere. Western Union Bank eniri Lord Lugard. Nah, this man can lie. When you like have school, I bury you. Hey, Bana, this is where Lord Lugard was buried. This is just. Yeah, I gotta look over to them. What are Mount Party? I said that this is where I used to come and pray. This is where things happen. Then the onyenka akpodore no sister. O nwere ka wuro onye na-agba m saga. Nkara topia na mbadaga ma topia. O me wuro onye na-agba m saga ntọpụta na ya bịa na agha asọ no na online. He drove all the way to that place. I see, all the Charajana Ants Hill, never was I see, one guy, or cancel a corner, what I think you see. I said, cancel a Jidan phone, come get better. Or Janu Pussy, or Sunday, put JPAC, where no Pussy did I bear. Now, still a one car. Not this American, I be this man, I banana. This man, I said, is Yamma. God is your strength. God is your strength in this trying time. Haponyara no. Okay, make every day. Go on with them, one I told me 2 local jack, Ebojeri, Beperenu. I am Shanamite. Shanamite just why no win her election also? And when anything on Yahoo get win in one, he would never win anything. He can never win anything in this life. He will always be a loser. I think on one guy and there are sitting on a round table, and we discuss non adjustment come 2027. Hey. That now he discussed with people that matters in Nigeria. That come 2027, he's going for Here I go, this guy. Olilanya ndi okponko. Don't worry, I am many Saga chairman. Saga chairman he remain.
Don't worry. Hey. Onwe have born is. Yeah. Or mecha be student na online. Oma no mecha online student before je was nke federal senate or state. Onye agụọla agụ adịrị enye ọ na-apụta ka ọma ma ọ nwere ka ọ kogara dis na nwere ụwa ofu odogwu oge konye aka ka onye ahụ kpọrọ ya. Onye agụọla agụ fa ncha, they are hungry, they are all Now let me glass. Is not fresh. Is no breathing well or not fresh. Nigeria frustration. I was even surprised when you kpatara nko na nwa. Onye na-akpọ onye nwa with the VDM of our time, very dark VDBM abi. Very dark man his name. Owe bia sisa na ngi wa wo okalisa nwanyị le kpatara nko. Hey! What in the phone one? Now you take out that you one. I was like, this man, are you okay? Everybody should just designer bag and a designer slippers so guy get change life for ya. Now watch one will change his life. Now designer bags will change the rest of his life. Even slippers so designer get change here. And he knows. He knows. I don't make it up. I don't need to make it up. But give me what you want. Okay. Am I the one that too much? If video who designer bags in a bunga. Oh, what a shame! Oh, what a shame! The man is when you talk about shame is far from him. He's shameless. Thieves. Okay, that hotel need recast you. That hotel because their manager are not working well. Everything. No, I'm not now winning on once, my dear brother. You can everything in life is Okoto say tomorrow is tomorrow. Even today he came to his state. Just people should keep calm. Things are going on the ground. I make a mistake. Now the worst mistake they ever did is recording you live, telling people what is happening. But this time around that they are going on the ground and see like one I have becoming. Mistake I have recording me will end their entire lives. That was the biggest mistake he had. Bye bye. One ka ụwa niile na-agbara okirikiri n'elu tebụl. That mistake he made was the biggest mistake they ever did to record me. I'll see that this time around they are not gonna allow it. He's still existing. Oh, no need. I was seeing when you were addressing one pretty gold. That is their member. And that pretty gold. 247 on a page it in when I called you on that pretty gold, unless there are two. But there is one pretty gold that is always there. Commenting. So just remain focused. That is just all of them need vitamins. Need their help. The shocking one is that the so-called governor was condemning your skin or whatever. I was like, even on camera, he just fooling himself. The man
In fact, amam ko ya dị mgbe ọ yi boxer. Ebe o yi trouser dị ọla. Mba onye ka nkịta nke iru ka onye a dị. Onye na-agba ha chọrọ ka mmụ ha. Ụmụ nwaanyị na-eri nsị o. Because onye anụ nwaanyị chai ike gwụrụ. Ike gwụrụ. Gịnị ndị a na mmadụ? I wonder how he will be when he's at home without clothes. When he tap or ogwu azụ. Ọkpụkpụ a na-atụpụrụ nkịta. Nna ike gwụrụ. Ike gwụrụ. I'm a brave man. I don't fear the bagger. It's a issue. Hello, I can't see. Onye a na-atụ ụjọ ọfụma n'ụzọ o ji ekwu okwu ahụ ọ na-ekwu. Ọ parama. Ego ahụ o ji a ga-agbarigodo ya ka afọ ọ ga-eke esefụta ejiri ahụ na-etinye azụ n'ufe ọ bụrụ ịnọ na onye buzi aka ọnụ ịbịa gbu egwu kịta ọkpadị ya na-eme na ọ na-ekwu okwu ikwuzi obewe akwa ụmakwa aka ọnụ ihe ọ na-achọ ka atụọ ya ụjọ ihe ọ na-achọ ka a na-atụ ya ụjọ na soshal midia thank God na onye ọ na-agbachagori ya pipụl agbagori ọfụma pipụl na-akọnfens ihe ahụ fụrụ n'ụtụtụ pipụl akọnfens oge kịta is a useless person ma afụ besi ofe onye na-asụ oyi oge ọ na-akpa afụchu ụzọ onye ọ gbado mmiri ọkụ n'anya anya mmiri na-agba ya n'anya onye na-asụ oyi ife ka ọ gakwuru okwuluọla na okwuluọla ahụ okwuluọla ahụ oje ọkọ maka ya mgbe a na-emesi os ovuru si na okwuluọla bụ onye olu na onwere okwuluọla jụrụ ego ya okpokwuluọla nke ojekwuru Enugu ifgosi na ọlụkọ ya na-emegbu emegbu ọkụgosi nọrọ ebe ahụ. There is one motor dealer known as Kotonu that he said that Okulora teamed up to be scamming people. Yeah. He called Okulora out several times over that car issue. Mgbe a na-eme SOS ọ kpọpụta ya eji kpọọ ya ya ebe efu na onye a nwere problem dị otu a ịbịa kpọọ ọkụ ọzọ ofu Okwuluọla nke o ji emetizie post onye ka ịhụ na a na Okwuluọla nọ ọ na-alaik ihe timin ọ chọrọ Okwuluọla nwere taịm Okwuluọla kwugo ka a na-asị gaa Okwuluọla kwugo ka o si bịa ebe ahụ maka anyị chee ịma ihe mere o ji bịa Okwuluọla kwugo ka o si bịa ọkọ ihe mere alapụzie afọ na ọdịrị important ọkwa ya na ji achọ Okwuluọla ọkpọgidekwara Okwuluọla na fon kpọgide Okwuluọla na fon Okwuluọla na-echezi ndị mmadụ o nwere Okwuluọla na-echechi abịazi ebe ahụ ifụlọ ka e nyere mmanya ọnwụrụ ya ọnụọkọ ya na-emegbu emegbu ọ na-ehe elu Okwuluọla na-ehe elu ndị ahụ nke ọ ji ikekwu kedu gbasara na Okwuluọla otu Okwuluọla ọ chọrọ anya sheki na onye amụrụ ọ nọ fafụ na Okwuluọla ị ga-emecha ọ ga-emecha bịapụta nwa agụ ata efe fọ ya just cool down bọsị nọ na nke Ezugo kwa ngwa gị ya oge na onye a ga-emecha bịapụta nwa agụ ihe ọ na-achọ ka mmadụ nya onye ọgwa gị ajọ okwu ịbịa yọọ ya biko gị na abụrụ ọyị inyebezie ego ihe ọchị ime ndị Zion ka o libe ego ndị Zion wee sị na anyị nwere ego anyị na dash ndị ala biko gaa ọrụ onwe gị anyị na-enye ego nwere ihe ọ pasị onye na-achọ gọvanọ ya bụ iwinibe nwaanyị oge promis ka nna ya gị onye ama wini chia prezidenti ndị ụmụnne ya ndị agha na paakị moto onye a ga-ewini ihe onye a ga-ewini oge na ihe onye a ga-ewini ọ bịa na soshal midia asịala na oge ga-eke aka ọnụ oge prezident gọgọ advice ọgụchi ogwe ike amakọ ya bụ vice maka ama na ọmamụ prezident ọ nwara aka ọnụ a na-ahụ ọtụ ya mgbe ọbụla ọ gbara aka ọnụ ịna osabịa even ọkwa JPAC ga-enye ihe eji aka ọnụ ji ike ọkwa onye nyere ya ọnụ ụmụ ndị na-agbara aka asịrị ka ha na-agba o nwere ihe ma aka n'ime ha na-abụ asịrị ka ha na-agba asọ nwere opportunity ji ọkpọ nwanne ụnya ọrụ tata ọpụtasị I met people that matters in Igbo land. They really talk to me and they say I should withdraw and go back to my normal teaching. I don't know. Many people that withdraw. One woman si South Africa bịakwute na ihe nwoke bụ ụzọ bịa wee gbacha ya sị na ndị na-agwa gị okwu wee na ndị na-ekwu okwu na-adị ekwuru ọfụma adịghị ama anaghị agwụ ya
na aje wepụ onwe na ihe nwere gbasara ya ya mere ọ bịara Facebook Why ha just share onye ji weapon kwuo where? onwe Or you wuru onye? Ha weapon where? mba ịmara ndị followers ya na so na nwoke ahụ abata wee gwa ya ka ọ gwa ya eziokwu na ọ bụ lọya na ihe ọ wee barista wee gwa ya na nwaanyị na ọ dị hard ifu nwaanyị imeri kama ị ga-emeri nwaanyị ọ pịa onwe ya n'ala na nwaanyị jiri ike lose case nwoke ya barista ngwa ya yọta so ihe o ji gwakwa ya ka ọ maa na oge can do anything yọta sekọndị nwoke ahụ ekwuche ndị mmadụ akpọ nwoke ahụ iyi na ọ bụrụ barista ka ihe ọ bịara bịara ihe egwu ike a nke a nwoke asị akpọ m ka nye gị kọntaktị ọsị nwoke oge ọ ga-agbasị ya mbọ ọ chọrọ ka nwoke ahụ kwuo okwu ọ na-asị nwoke a na-achịkwa ọ na-asị na ọ na-akpọ ya mbọ onye anyị dị kọntaktị na ụmụ nwaanyị bataziri mgbe a na-akụ ya ọnụ nwaanyị ahụ bata wee sị na ihe nwoke agwagụbụ eziokwu nwaanyị ahụ wee sị na ihe nwoke agwagụbụ eziokwu na ọ bụ na ị ga-anọ nwayọọ ihe nwoke ahụ gwụbe ya na ọ ga-adịrị gị mma nwaanyị ahụ wee gwara ọbụla fọlọwa Ogechi ọgbakọ fọlọwa nke gị How are you? Sorry, Mona Giga. Very soon I got. Don't worry, all just because of this thing. I want to him question attend. I heard that you was an MC. Introduce call higher again. What's your call? I'm going to be a dog a guy you win yoga. Na gị oge na-akọ ọnụ na ịkọrọ oge oge akọ gị ọ bụ anụ nwaanyị ahụ gbasịa ka ime ini ebe ọ kọrọ oge ọnụ nwaanyị nsị na isoro oge washawo nwaanyị nsị na igoro oge egwu nwaanyị nsị na isi na mpịa washawo nwaanyị nsị na isi na mpịa nwụrụ agụ nwaanyị nsị na isi na mpịa n'ala oge nwaanyị nsị na ọ na-ewe ọchị na ọ na-efolo gị na ọ bụrụ ọya afa na ọgbakọ nke oge mana n'oyi gwara oge ka ọ na-arịply gị so na intention that one ịma mkpeta nwe oge ihe ọnụ ọza nwayọ nwaanyị ahụ gwakwa ya sị ya na JPAC dị ka ọrụ ihe ọ na ọ ma soro eme ọchọ na ọkụ nwaanyị ahụ nwaanyị wee nye ezampụ ọsọ ha nwaanyị wee sị ya na onye dibịa n'ọrụ onwe ga JPAC nye kpọọ iyi ịpụta kpọọ ha dịga iyi ọrụ nwayọ ihe ọta so nwaanyị ahụ gwachara okwu niile ọ kwesịrị egwu ya beti mụrụ na onye adịghị alaiki eziokwu igwe ya ewe eziokwu ọ na-ewute ihe ọta beti nwaanyị ahụ kwucheche ya ọgbakọrọ na m na scam ndị Biafra na-ezu ndị Biafra oshi na m na-ereziri ipop ihe na m egbuola many people na South East oge opụtara isi ndị ahụ egbu ọ na ije asị m anyị nwere series of 1 million series we are only on one anyị ka nọ na one JPAC ba n'ime ụlọ ba n'anya ọma ọ ma n'ụlọ uzuru ọ bụrụ ya atụrụ anya ka afọ fucked up so JPAC contact ahụ iwebụ ya after relax go dinu relax achọghị m ikwu mere unu ga-emegide m na anọpụta n'ihe m achọghị ikwu n'ọnụ okwu na relax anyị ma lagide ịmụ ya anyị chọrọ ịmụ ihe ahụ maka anyị mụ ihe dị ọpụtụ anyị gbara ihe dị ọpụtụ ọ maka ma ndị na-akọ ma ndị na-asị Ogechi ke ndị izi gị ha bịa ka anyọwa anyụkọ m ya nwanụ n'ọzọ makwanụ n'onwe unu wee gwa ihe ndị ụka omenala unu na-eme mba onye nnyọbụ nwanị na ụnyaahụ maka ọ nwe onye gbọm nkoyi okwu ka m kwugharịkwa ya onye ahụ ngwa kpọm ọ na-anụ ntị ike waghaji a baa abịa gị ji ezuo ike onye ahụ kpọm onye na-anụ ntị ike n'ụkwụ ya na evuru mmiri ọrụ wee na-ekwu ya jeje go and rest iche n'ọnụ ya na-agbasara gị akpọgụ for mata ịbịa na ọ bụrụ ọsọgwa na social media don't come face reality mgbe ekwe program ị na-abịa oge abịaghị na program gị bịa ya sara gị ya anta ịbịakwa ebe ahụ akọnịta oge osi na ọhel gị kenesia gị na-akpa ịftakwa dị ilobe mewe na ịdị egwu ị na-ehepụ oge asị gị hepụọ ya hepụ JPAC a na-akpọ n'ike nsị ị ga-asị azụ bịa ka anyị gaa lab ka anyị cheki ka ịgwa ndị ụwa na onye na-eme gị ịlapụ JPAC ị ga-evurugo ụlọ ọgwụ bịa hepụ oge na JPAC ike ya oge ị nweghị iji JPAC bịa ka anyị gaa ihe ka ife eme oge na ndị otu ya ị bịa ebe anyị ọrụ isi ndị oge chere anụ m na JPAC pụtara na-achọ oge na m ga-ebu ụzọ rịọ nwaanyị na anụ m dịka isi eme m ashawọkụ ị na-ayọ oge ịmadị o ji esi na afọ gị na nwoke
iwepụtara foto ebe nwunye nọ na klọb ashawo ọ retired ashawo ike butere ọ na-atụ oge godo aka unu nwetazi Ogechi na unu nweta Ogechi na nwoke bịazie unu gba vidio ma mgbe o si na toilet pụta bịazie ebe a wipe ọrịa ya fichefuru ya epozie ndị nke ọrụ unu etinyezie ka afọ nara nwoke ebe a nọ na bed ma unu na-emeziri ebere nke ọfọ gị na nwunye gị nọ na klọb amanụ ashawo ka oge wepụtara life ekirie gosi na ashawo ka ịhụ so ka ị na-emeziri ebe wepụta nke gị n'oge ahụ ka a chọrọ ka anyị chọrọ ka anyị fụ nke oge na nwoke nwa a na-akọ eri onye ọ na kantọ JPAC kọntaktị gị anyị ga-agwa gị na kọntaktị iji a na-eto gị na inwe kọntaktị nwere kọntaktị ihe inwe kọntaktị na-ege MC work onwere ihe iji onwere big man ga like n'ụwa o nweta onye na-ekotere okwu n'obu big man ife anyị bamedere gị ya wụ one thing or the other maka standing gị na ya ga-enwe na onye a onwere onye ga-emenwuru gị ya nobody bebi ọkụ ebe a ga-eji ma bebi ọkụ ụbọchị abịa adata abọnyi agba amụ ahụ aka bebi ọkụ ka ha mara ego ụlọ ka ha mara ka o si eme ihe ego ya nwa mma eji kpata ego dị iche mma eji eri ego dị iche unu ga-anọ na-akọcha mmadụ ọkọabụiso ife ọkụ si akọcha oge na-akparị oge onwere onye fụ ya nobody onwere onye fụ ya peta ụlọ oge mee ofu ihe kịta afọ nke ahụ wee na ihe ji laiki oge na oge nwere ihe mere na ntị oge adị abụchi ihe ọfụma o mewe nwere onye na-agụ ga-eme cherenụ m akọrọ gị ịma na nta iwe na-ewe ịma na ịdị ọta wetere na m sainere undertaking isi eme m only prince abere gba me sha if you don't get out of my face if I sign this undertaking make I payment at this station even matching that I'm gonna doka ya dori ya n'ihu unu undertaking na who undertaking onye agbo police onye gwara police na m ga-afọ na undertaking mụ nwa Ogechi Okeke Njaka here if I do am na ihe niile na social media ko bịa kwuo okwu ọ ha jiga m ịma ndị polisi aka na-eji m oh my god onye aka na nwunye ji bịa yiyela wee bịa ndị mgbu very useless dirty couple have ever seen in my life ndị dịka ewerela pọmpụ eji gbanwu na gọvanọ Eziokwu ahụ bụ nwatakịrị by acting and the understanding of nwatakịrị beta onye ahụ nwoke onye dry ahụ oboroko ọ na-asụ oyi n'anya oge ọ na-efite anya onye na-achọ onye ọ ga-agba ụla na ọ nweta gị omee gị nke a ezi na onwere ife ọpasị dirty guy ị na-aza olileanya ndị ashawo ewu olileanya ndị ọgbọ ntu idiot ọta ka isi pụta oge ọ na ị na-akọ dada o mechi ihe na gị a achịkwala onye agbọ polisi na-esi n'ọzọ otedewazi ndị mmadụ bịa ọkwa mbịa kịta bịa kpụrụ onye alaiki okuku atọgbu gị ụmụnwa ga-awụ ha niile n'ala na nke m ka ha nọrọ ama na imegbu ihe I believe you die. I believe you die. I believe you die. Na nke m ka ha nọrọ tọọ ka ha na-agba ka na-agba na nke m ka ha nọrọ tọọ aga m scatter all their pride ama wụ ya n'ala na nke m ka ha niile nọrọ wụọ n'ala na nke m niile ka unu nọrọ ama mụ ama ebe ị ga-eme nwa oge n'ihe dị ebe ahụ ihe mụ a na-ekwu bụ na anyị dịrị enwubi ihe oge ihe dịrị enwubi ihe ndị a na-anwala n'ihe a na-eme ama m onye egwu oge the biggest mistake unu mere wey bụ police dey name arrest onye dịrị gị chọrọ ọnwụ whoever that sent una ma intelligent fool ma data ukwu ure ma criminal a na-akpọ ka ezi aha ya all of una the biggest mistake unu mere bụ that very day travel a na-azụkọ afọ ebe ọbụla ọ ga-adarịla na Abuja agbere ihe m gwara ya sị ya ọmụnwa ga-erisi mụnwa ga-ewepụta gị ndị ọ ga-ekwete
here no na so na robber and one day akpa weputele ngi ke weputebe ngi and you get ready. Get you were ready. Oh, You are joining together the petition. It's not it oh. Ị ga-ahụ nke trobiati. Okay. Petition na all business mmadụ bụ ihe ahụ inye efe 150 n'elu gị so all business mmadụ ọ mụrụ ya last business a ga-eme ama na last business bụ ihe ahụ na caffeine saga agwụgo oge a na-achọ nọzụkọ Naijiria oge nọzụkọ Naijiria gwakwa ihe omenwu oge nekwa oge otukwuru na Naijiria na-agbakwa ihe ọ ga-eme oge nwa a ga-enwude n'airport tụọ nga from airport amafụdị anya ọgwụgwọ by business ndị ji eme business ọgwụgwọ fọ nwere onye a na-akwụsịchi ikwu ụgwọ ọzọ oge nwa ji enye ha ego oge nwa abatago Naijiria adọgoro ihe oge ya emenwukwe so ka onye ga-eji kwụsị ụgwọ ọzọ ka ego nke na-enyezi ego na oge na Naijiria bịacha na ka ego na igwu ihe nwere ihe emenwu a ga-agụgo n'ịkwụ ụgwọ enwere onye a na-akwụsị ụgwọ onye na-ejeche ife ọya alụ onye ọ na-ejeche ife ọya alụ oge ọ nwere ihe ọzọ ntị ikwu bụ mmadụ dịka gọvanọ onye ori a anyị na-ekwu maka ya this man na ọ majeche ife ọya alụ kedu ihe bụ original occupation ya dị nka nwere ihe mma ọ na-alụ ihe ọ na-afụta ọ bịa na ndị ị ga-ajụ ndị Imo olileanya ha olileanya ka onye nyere olileanya ị ga-ajụ ndị Imo esube chere Peter ị ga-ajụ ndị Imo esube ya for even uttering such dirty words ha kwesịrị iji akpụgagode nga jụọ ya why o ji achị na ọwụ olileanya ị ga-ajụ ndị Imo ignore such stupidity ka ọ na-akọ ọga na nka ndị Igbo ka ị olileanya onye ori jụwagodi okay ndị Imo biko olileanya ndị gịnị bụ ihe a olileanya ndị asawo ka olileanya ndị ori ka olileanya ndị ọkpọ ntu ndị Imo zaanụ m ya beta a na-eche ọ bụrụ na anya ya na onye anyere onwe ya o nyere onwe ya bededa akụmanụ ndị Igbo ọ dị ka mmadụ akpọ ya dị ya m na ihe afọ mmadụ onyezi onwe olileanya ansita onye onwe olileanya na nwere onye na-akpụ ya na onye na-akpụ ya onwe ya mụ agbụ olileanya n'obodo dị ka oyiri aka gbara ya nkịtị mgbe ha kwesịrị ịdara agịwa ya jụọ ya why are you insulting us? Why are you insulting our capability? Why are you bringing shame and curse on our head? Mgbe ahụ ka ọ gaji mara data aha ahụ ekwesịrị isu ya number 1 for even bringing such curse to ndị Imo is a death sentence. Igbo na ndị Imo nwaanyị si ebe o si pụta n'ọbịa were ọchịchị ịpụtalụ chipesa ọchịchị I will make sure jụọla m file la court case ya ka na-eche onye ejiri ọjịchị nke ọmụmụ ihe ọmụ na-akọ onye possession dị n'alụ ozu possession dị n'alụ iyi ọkọ erisie nwaanyị nye gap wee nwaanyị a na ọdịensị nwaanyị enye ka gap wee kee ya ọ bụrụ na o ji eto wee gị ya nwaanyị apụtara chi ya na ya mewe election o just say oya go inside and that end the matter. ọ jewere PDP ka ọ wee gbuo na ọ gawa aga oge njem a na problem dị na ebe JPAC na-emeziri ya na social media social media ga-ehepụ gị ana m achị adịghị but your network olileanya ndị ori ehechiche ndị agha ya ha echebe ọzọrọ ọkpa ehechike m ndị agha n'ụwa ọfta ma okwu ya ka m kwuda de face da gị na-ebido okwu ọ bịa na maka nwa agata afịa ebe gị na-ezu ugo na ọlọmụ na-aba mbada dị isi ị na-aba amụba gị na-ezu ugo nsị nda na onye agbakọ mma isi ndị ọnwụ ọ dị n'oge setụrụ ya okofugo nwa nke o vute dade kọtọwa si na gị na-ezu ugo na mmadụ na-akparị ya why nun na aba mbada dị oke na-afụ how wicked that guy dị oke now o mechezie John JPAC ọ na like ihe group teamwork ọkọgwa abịa egwulo kwesịrị nwere igwara Ogechi ọkọgwa abịa egwucha isi ka inye Chisom ama ka ahụ nwa asara Ogechi mana ndị mmadụ het gị gịnwa ndị mmadụ like kedu ihe na-emenwu gịnwa ndị mmadụ ma like kedu ide afụchi ụzọ gịnwa alike ya na-afụchi ụzọ ozu nwụrụ anwụ ọ je na-alụ ụmụazị aka ka ịpa o nwere ihe onye a dị mma ya n'ụwa very useless man ma afọ ọrụ ya gụjiga nga n'akụkọ ya na ọgụgọ nga fụta ka ọ bụ kedu ife ọ na-amachagharị fọ ị na-azụ olileanya ị na-enye onwe gị beautiful name inye onwe gị gọvanọ okwu n'elu gị afọ ahụ ịpụta izizi ndị mara amara na-akpọ gị ya ị kwesịrị iji ezigbote afa gị ezi ụgwọ na ị na-etu ọnụ nwekwa ife pas na soshal midia
No, even self but I'm why not checking the network on. even self even social media ahụ ị nọ self ị na-ekwokwa ụtọ na-ekpocha m egbo na ị na-enene gị ụtọ iwe onwe m na-egwe m na na-enene dị gị I hate you hate ya mere ịzọrọ ọkpa I hate you die iyi na-abịapụta nke onye ahụ sị weta foto onye ahụ edose ọfụ onye dị kọnsaịn ihe anyị na-edose onwere ihe omin ọ ga-arị stenu iwere foto mmadụ tinye ebe nwere kpacha inomileritin He's the madman. omino dị kpaka ọ na-ematara ihe ka ngwa gị ma bi na mmadụ ehelgo gị na ya bara uru ị na-emezi na ịdị egwu wee pụtagoro foto onye a ka ngwa na onye achọ igbu m nna ịchọ ngwa gị okwu dị uche ngwacha gị akwa ngwa dị ọla na nga gị poizin ịchọ ngwa gị okwu dịcha njọ onwere ihe ya eme tinye foto ahụ onwere ihe ome onwere onwe ya ji eme tinye foto n'unu ite foto emegwa m ndị ndị pọpụla kwana onye eji anamata soshal midia ije onwe ya ejikwa na eme ọ ma ndị na-ada ọjịrị gị fta ji fake akaụntụ kwuo okwu ime ịgbacha ị na-amachagharị too much itu talk gọvanọ dibịa ọkọnuche mere onye analize ịma na onwe ndị na-akọwatanwu mmadụ agwada dibịa ọkọnuche kọwagide this guy kọwagide ya awaya ma na onye a evil person dibịa ọkọnuche kọwachara onye a ya chụọ ya ka nya kọwacha ya dibịa ọkọnuche gị na-ara agbanụ wọ detọ atịnị gị n'ihe oge kwu ikwu isi n'oge ịsọpọtụ Nnamdi Kanu ofu gị nwa dịkwa gesi Nnamdi Kanu yes maka na ihe mere oge ka ị tụọ ya nga beti nwaanyị anya sita atụsi ya na ị bịa mee oge ka ị tụọ ya nga betin turn on you ọbụzi gị na JPAC mere respect bịa JPAC batara ya n'ime ụlọ JPAC batara ya n'ime ụlọ ife anyị gba na-azọ ga anọ ọkwa ka anyị maza ga akpọtazi gị na ide ọrụ ebe ị ga-anọ ka anyị mara ndị ga-abịa Peter chere ihe nchọrọ ịgwa gị bụ ịgaba that force headquarter tomorrow you need to go with a lawyer a good lawyer because Nigeria and we can actually detain when you go with a lawyer the lawyer can grant you bail then you go don't go alone. Okay. Yeah, thank you. Okay, thank you. Peter. So ole ndị asawo anyị gwakwa gị agwa kịta ka ivuru ya n'obi ọ na-ebịa akwa Abuja ọkwa nke a ga-ewute m ị ga-abịakwa ọkụ ya ka ijele na-eme n'oji kọntaktị ike ijele bụ na ọ ka gị mma nke unu nwere ijiri ego nwere ihe iji na JPAC na-alụ oge iwere kọntaktị JPAC ji kọntaktị na-agba MC ọ na JPAC ji kọntaktị ndị na-enyere mmadụ aka ọchị inye help ya na ndụ ya JPAC ama nọ soshal midia mepee peji ya ọ bụrụ onye a kọntaktị ọ bụrụ onye ji kọntaktị eminere biznes ịghọta JPAC enwe kọntaktị na-achọ 3 million n'aka oge ya bụ ihe ego ọlụ ego mbiye biye ese na Ogechi biye m onwe na-akọ nọnsens ọlụ ego mbiye you guys should not ọ ma onye abụrụ ma onye a na JPAC nwere ihe ndị achị etinye mmadụ ọnwụ na ebunaga ọkwa bịawa na Abuja ọkụzi n'ụlọ nwa kpochiri Ogechi bịawazie na Abuja iwere petishọn gị gbazitewe don't be surprised na gọvanọ onye ori ahụ onwekwu ihe ọ dị ọkọbọdụ ahụ akpụta Ogechi ka ọ dị statement maka Ogechi ihe ọnụ niile Ogechi na ọkwa onye nke ịfọ na-amacha ọnụ na soshal midia ijọrọ onwe ihe ọchị onwekwu ihe onye achị onwekwu ihe ọpasị kọntaktị ojiri ego ojiri onye ịtụ ọnụ na ọ nyelụ this guy kalafa ije ụwa 5,000 ọya ọkwa gị 5,000 ije ụwa aya ọkwa gị iji go ekwu okwu na soshal midia ọya ọkwa gị ife atọ na ọya ọgide gị onye aka iji 5,000 igwe ogbenye this man mba ịnọsin ka ọ bụ onwe ọ na-ayọ ịnọsin egwu ije ụwa ahụ ị na-akpa afa nwe ụlọ mana Lagos ọka mana onye dị manụ bụ gaa jee ibife ịkparịa mmadụ jee n'ụlọ letes ya jee jụọ ese daman ka a gwa gị ihe ọ bụ ọ na-asọ mmiri ọ nọ na loki ọ bụrụ onye tankị ihe dị adị eme mkpọtụ onye ọ na-akọ oke akọ adị nwere ife ọchị onye ya nwere level listin nwanne gọvanọ onye ori ka m gwa eziokwu nna ma ije ụwa ndị agapụchago ebe na-amị amị ma ezu ugo ndị agachago ebe na-amị amị ma akụzọ ya na ị na-agba afa ndị elụzigo ebe na-amị amị sinsi amadị na-aga ya nwanne gafegodi mgbe onye ị nọ na
mgbe ọ ị nọ n'ime moto eme gbanye onwe gị anya ide ajiri afụcha ụzọ ịgbakwa onwe gị ọkụ tọchị ya ịnọ ọnụ na ọ bụ na hotel ka ịnọgobe gị n'ọma na ọma na-eme ya na gị mgbe ọ na ị na-agbagharị mgbe ọ na ị nọrọ ofu ebe ị na-agba ọsọ ndị kọtọ ịgbachabedị achọrọ m ka ị nwa anwụ ọ ka ịdị ndụ taa afọ imete ezi ị na-achọ onye ị ga-etinye n'ime ị na-asị n'oge iyi maka na ọ bụla ọgụ akpọ polisi maka ọlọgụ akpọ polisi ịmaghị statement ide ị ga-eje pruvu ihe ahụ ikwukwe ihe ahụ ikwu na ndị mmadụ ọ dị lekọdị emechi je pruvu onye go and prove it. Ọ bụrụ ị nọ na-akụcha ọrụ maka itu tọk ị na-ekwu ka nwaanyị ị na-ekwu ka nwaanyị antị mara akọ onye ị ga-abịa ịkọcha kịta ilozo itu forget yourself ị na-elozo onwe gị ikwucheje kịta ahụ ilozo onye kwuo gị si is true ka mme nke ikwu na ndị mmadụ like kwanụ m pipụl na-akpọ m nwere onye na-akpọ gị one thing na-eme ndị mmadụ na anaghị afụ gị na ịma ihe thank God na like for example otu nwa sị na ọ like gị o mecha ghọta ihe m na-ekwu ma na ụlọ mmadụ yes ndị tọka m ihe ahụ m kwuru ọka na-ekwu ya kịta yes ọfụgo na ụlọ mmadụ ịghọta ihe a na-asị na ịma ihe mgbe ahụ Ogechi na JPAC na-akọ kama m ga-akọrọ onye asị onye aje setụlụ mmadụ na-aba kama ịkpọ JPAC onye a yuziri JPAC amara ihe onye amara ofu mkpụrụ ihe onye a ite ofe nya itefuru iwe onwe na-ewu ya ị na-efụ na onye alụkọ ya ga-abụdeche nri efiche ya aka na arụ ewere aka fichisie ya na-arụ otu a very wicked woman being dị tiny ka ihe ma amara nonsense woman being afụbe ozu nwere anwụ ka efo ya mgbe ọ na-eghe elu onwe ya egi jire kọntaktị nwere emekịta ọsị gị na akwa mbịa trak onye na onye ji original akaụntụ ya ọnụ mbịa trak onye avụrie kịta ọ dị ka ọnwa ife ọchị onye nọ Lagos ka ị sị na ị ga-agagharị kpọbịa kpọrọ ị na-akpụ ya na onwe ị ga-eme nwunye onye ọna ị ga-eme ị ga-akpụ onye ọnwụ na ifinish kwe dị ọrụ na-enu gị ekpo jee kpụta ya ka afọ wee na nwere iwe level ị ga-akpụnwu mmadụ Ogechi na-agwa gị na kwesị nọ n'ọmụ ya iji bịa kpụrụ Ogechi na maka na Ogechi bata na-ebu osu na-aba mba n'ọnya ka iji ndị mmadụ atagide gị wee jiri wee bata bịa kpụrụ ya wiche anya amadị na blọgụ akpọ polisi onye ozi ka ị bụ nwaanyị kpọọ polisi gị na kalafia ya ewu JPAC gaa wee na-eko ifekwunsi eko unu na-eko na unu nwetara innocent kparịrị unu ofu big man nwa unu ekwakwunsiri eko mgbe na onye kpọọ polisi nwaanyị nọ Abuja kpọọ polisi unu abụzi ndị na-eje ozi wee na-ekokwe konarize nwaanyị kpọọ polisi unu konarize onye kpọrọ akpọ kedu ihe ebe nkoro ahụ na-epost otu a ka ezi onye kpọọ polisi ya ga-emeri ya a ga-egburi ya efi ịghọta unu emekọ eche m ị ga-eme rịpọtụ nke gị iche nwaanyị nke ahụ eme nke iche nwaanyị otu nwaanyị akpọrọ Ogechi afta ị bịa kpọrọkwa ya ọzọ ọ na-afta JPAC akpọrọ ya n'ọka B-boys eme polisi nke nwaanyị kpọ ka iji ya bịa kpọrọ wee na-eko wee na-agụ asọ mmiri a niile na-agụ anya mmiri na-agba gị na anyị na-amị na-eficha anya gị a ga-akpọ akpọ ọka anya gị na-agbata ọchị n'anya ọkpụkpọ ka ọ ya akpọ direct ewu ozu nwụrụ anwụ ị na-ata social media ị na-abịa akọ ọnụ wit nwaanyị ịgbakwa n'ọsọ ị ga-anọ social media na-akọ ọnụ ihe ebe anyị dosegị na social media anyị na anyị ga na-akọ everyday ụsọ na ịfụta ihe na-ego promise ụsọ na ịfụta ịchọta ịbụ kọstọma m ụsọ na ịpụta n'ala mpụta anyị ga na-akọ ọnụ nwere ebe ị ga Sunday tata 11 ọga 11 ka 12 nwere mprojo date taa pụtapụ n'okwuwe oge na-akọtụ m okwu so ya na-ekwuru ya niile o bụ sọ na ịfụta social media ịkọ ịkọ a ga na-akọ ọnụ ebe ọwa ọnụ ka ibe ezi gị na JPAC amakwụrụ akọ na asịrị kwuru na-agba JPAC amakwụrụ akọ na asịrị kwuru na-agba na-eke onye ken je yọ mmadụ biko enye ken ego unu akpaliwo the person tọji unu na-achọ onye ga-akwatu so onye ga-akwatu a na-amụrụ unu amụ na na-ezuzu nke oge last bus stop unu meche nke apụtago unu ga-abanye m unu na-eme team work n'elu mpa mmadụ gbataga ji ike white na abịa apụta social media na-eme team up ike mmadụ dị against ofu onye enwere ihe Chineke na-eji ndị iro ga-eme mistake for your own glory ndị a mere mistake that mere the biggest mistake ọ bụla ihe nga na-agba ha the biggest mistake wụ unu iji polisi bee harass m ịgba ọsọ mana
ihe o mere ya nwa o ihe o mere ya bụ ka ị tụọ ụjọ oke ị na-achọ ịgasa na ego na ihe na-agụ gị adị ọdị n'afịa ihe na-agụ gị adị ọdị adị ihe na-agụ gị adị ọdị n'afịa ndị ori unu na-achọ ịgasa na ụlọ onwe unu oge achọrọ ụbọchị ihe ọchị ime a ga-ekpọchi niile ọchị ime mgbe nke na nwụ na nwaanyị rekọrọ ihe o nwere ebe mgbaji unu ga-anọ onye ndị apụta gọvanọ onye ori onye daman ka m chọrọ dị maka na kọntaktị ọ na-ekwu na ọ nwere ihe nna ka ọ pụta achọ nke ọ pụta nwoke dịkwa aga gị na ndị aịpọ ụmụ pefu na finichigodi nke ha oge ga ha ndụrụcha gị gị na ndị nga emetọfụ nke fọ ọnụ etu oge ga ha ndọrọ gị witike ya ozu nwụrụ anwụ ịbịa na peji ọsị ga blọk ya onwe ihe a na-amụta na peji gị ị na-agba ụgwọ wite nemi debe dakụma ahụ ọgbọ ọgọ sị gị na gị na-ekwu isi ngapụ onye ụgwọ mere ụta na ihe mere nọsịgo ka gị nye ọgọbala onwe ya iji enemiti akwụ ụgwọ si na ị na-agba ụgwọ ọ na ndị mmadụ na Naịjirịa na ngaji bịa na iji onye ụgwọ ịbịa banye kee gị ụdọ wute ndị a gị na ha na-eso ọsọ ime unu n'ọkpa anyị asịta isi gị gba ụgwọ ịma mgbagwụzi ụgwọ ị na-eje agba ụgwọ ịgbagburu nwoge n'ụgwọ oge ọ na-agbanye ọnụ na ya gbasara gị ụgbọ ọ na inwe mmanya ọnụ nsị gbaa ụgwọ nwere esi gị agba n'ụgwọ beta ọgba nke ịgbanye na-akparị mmadụ bụsị na ị na-ekwu okwu nwa ga-ata afa ọkụma ọrụ eji ezi na-abịa nwa ga-ata afa gị na-ama mba ọgbọ a gị na-enwere ike ịla ego dị man kpatara isi ya gbatuo ịdaji aka daji ọkpa oge ọ na ị na-achọ onye ya akparị akụzọ anyị kparịgo bịa dadị ojiri ego mee biznes ya gụnwa ji ego kere jikwere ga je eme ọpreshọn n'anya gị mgbe anya gị na-agụ mmiri ị afụchago ụzọ echọ ndị ji ego ka e gị si maza ndị na-ejiri na ndị ji ị na-afụcha ụzọ ọfụma mgbe ọ na anya gị na-agụ mmiri mgbe ọ na-echitu speki fiche anya gị ọgbụgbọ ka ọ ga-akpọzi akụma anya gị ahụ ga-akpọ ezi ehe echiche gị amụọ na emu na ekpo m egbo ibe nke gị na okwuru ọla nọ sef ọsọ mere mgbe ọjọọ ma okwuru ọla ahụ ka mmadụ ị na-anụ ma na-ajụ nwee mmanụ na ọgbọl n'ọgụ a na-achọrọ okwuru ọla sef ị na-achị ya ka ọ bịa ka gị na handshake ị na-agbụrụ oge na handshake ị na-asị ị na-anụ okwuru ọla handshake ogburu ga efi mma iru na-abụ ozu nwụrụ anwụ ọkọghọta nọ nne gị anya otu ahụ ọ ga-abụ nke ga m teta na ọdụ na-ege anya mbewa akwa nye ọ dị m ka m nweta kpọọ gị si n'ala nye ọ nwekọsị ga na-ekwu ụgwọ nweta shetọ ka m gwa gị ma n'ọnụ mana anya gị anyị afụchi ụzọ iwe ga-ekpogbugo m otu ihe nne gị anya onwekwa ihe ime eme obet igburu ezigbo mmadụ onwere ihe ime mbe gọvanọ eziokwu ị na-afụ na m ejiri ike akpọ JPAC afa JPAC mee program ejite m ga-abịa nwụ na ọkụ ime ụta gị nwa ji gọvanọ onye ori nọ anyị n'ofe mee ihe na-eme atend mma mmenwe atend n'ụwa nnọcha n'ụwa nwụọ I hate you I hate gị head na-ekwe general I hate you hate ebe ịzọrọ ọkpa onwere ya ga-agbasa mụ na gị n'ụwa you are very wicked someone it is very very wicked ị nwere ajọ obi ọ ndị na-amara gị mgbe ọ na ị na-ekpe ife eme gị Ogechi mee gị nkwe nke imere Ogechi adị ị nọrọ nwe Ogechi agbawa gị iyi na site Ogechi na-akpọ gị iyi ahụ ị nọrọ onwe gị onwere ife ị na-ekwu ị nọrọ onwe gị ide ekwuri okwu ọ na-akpọ gị iyi Ogechi na-akpọ gị iyi na-akpọ gị ị nọrọ onwe gị beti mmadụ ị na-arịprai kwa onye ahụ we Ogechi ị na-arịprai kwa ya gwa bụ ụzọ kọọ gwa na-arịprai kwa ị na-akọkwa mpi ya na-akọ mme ya na-akọ nye nwa ashawo na-akọ na ọ nwere mbeta o nwere ihe ịkọfọrọ ya ọ kọzia gị si n'ogbo karịa gị inwe karịa na-egbu inwe karịa wepụta soshal midia ga na-ezu ịma nwoke anụ nwa amaghị ihe ihe mere nwoke a ngwakwu eje onye aka ọtụ nga m ga-aka aka onye atịrị awas wetu kwube onye idiot sapi repent onye idiot sapi repent ọrụ gị dị njọ Chineke mmadụ o mere ebere mee gị wuru nwoke a sị wụ nwaanyị nsogbu ya adị ndị nwunye dị gị na problem because ya na-efinish ha you see the case of this man everybody aghọtana direction this man na-aga no everybody amatana ya number one wụ achọdụrụ m ka ụmụ Igbo jụọ anya si ka onye chiri echichi olileanya ndị Igbo because mbọsị abịara arrest he said it ya wụ olileanya ndị Igbo wụ olileanya ndị Imo so onye dịrị bịa kọwara ụmụ Igbo niile o si wee wuru olileanya ndị Igbo mgbe bịa na-afụta na kesi nyanwa
with JPAC the case Madam Itibore Bani with Madam mother ya. Because nke a rapụtara ama wee na-akpụ ime ama kwụzere n'iro. Kịta nụwa JPAC arapụta na onye nke JPAC baa ime na-agbazi ndị ọga ndị ọga. m na ọga hụrụ ya bịara ala ya ma. Echeghị m na ọ bịara. A sị ọga ha n'ọhịa m nọrọ anaghị m awa ọtụ ya mbata m na ọ sị na o disappointed ya onwe onye bịara. Hapụ onye nke ahụ na akụkọ ya adịghị mma. Onye bịara my uncle property na my property. My uncle look at cars. Ọ bịara na-agbara anyị building uncle ya na n'iru akwụkwọ. Wesa anyị no uncle ya negodi cars. Nke na uncle ya nyere 4-bedroom flat. JPAC and this onye arụrụ ala lechara onwe ya anya kparịcha ndị Igbo niile wee sị na ya wụ olileanya ndị Igbo. That is the height of the insult he has given to the whole entire race akpọrọ ndị Igbo, which he needs to be questioned because onwe onye chiri ya echiche anwa o mepụtabara ihe eji wee na ọ wụrụ na ozi nke anụnwa mere bere alụmụ ya pụtara sị ya wụ olileanya ndị Igbo asị ya ewe olileanya anyị because o mepụtara ihe afọ anya. Ọ wụrụ na Obi Kubana pụtara na si ya wụ olileanya ndị Igbo, we can still pardon him. Doesn't care, he's a nobody like any other person can be. Ọ pụtara na akọ eri ya jikwa wụrụ olileanya ndị Igbo. Imagine the insult. Out of all the timbers and calibers in Igbo, this man came up. Important call. I'll be back soon. Only when you can and keep the water, Mama, you put a life. The water got suits. I don't know. Okay. Thank you for watching. Please subscribe on this channel, share this video, like, comment, drop your thought in the comment section. Tell me what you think. Please subscribe. Thank you for watching.